UGWUMBA. Ụbọchị Satọde na-abịa abịa ka a ga-eme ntụnye aka na Anambra steeti. Ịma na Anambra steeti ntụnye aka Anambra steeti na-adị ka ntụnye aka Naịjirịa. Ụfọdụ ekwuona na ọ bụ na ịnweta nwa Anambra ma na ịnwetago ọkara Naịjirịa maka na ntụnye aka Anambra steeti bụ nke a na-akachasị adọ ndọrọ ndọrọ n'ụdị dị egwu. Mana ọ dị m ka nke afọ a nwere etu ọ dị. Nke afọ a nwere etu ọ dị maka na ụmụ ihe eji mara Anambra afụzimie. Ugbu a na-adị na-eme debate, election debate. Ama m nwegoro afọ anyị so kwado ka anyị mee nke Igbo, ka eme debate nke Igbo ebe ọ bụ nọ ndị Igbo ka a na-achị ka asụrụ anyị Igbo. Emechaa ya ọ dabachaghị mgbe ahụ. Ụmụ ihe na-adị na-ekwu eji ama na election dị ego adị ihe niile a na-agbagharị. Ama m na enwe ndị a na-ekwe nkwa ọ bụrụ na wọdụ unu merie na a ga-enye unu ego dị etu a nka. Amaghị m ka ọ bụ na edewere ego a niile ka ọ bụrụ mgbe a ga-eme mbọsị elekshọn ka e were eguru vootu. Amaghị m. Mana ihe m chọrọ inebe anya n'ụbọchị tata bụ ihe gbasara elekshọn a ga-eme na ụbọchị Satọde a na-abịa abịa na Anambra steeti. Ofu onye si na akpọ na rizọt, ụfọdụ a na-asị no contest, ụfọdụ a na-asị nye. Mana e nwere ụmụ kirikiri ihe m chọrọ ka anyị nebanye anya n'ụbọchị tata n'ihe gbasara ya bụ elekshọn. Mụ na onye otu m dịka unu mana ọ na-adị na mbụ maka agwa otu onye furu na agha eke mụ na onye otu m nọ ebe a ka anyị tinye ya bụ ihe gbasara ntụnye aka a ga-eme n'ụbọchị Satọde ọnụ. Epetike ndị Igbo n'ebe a enwesị epetike nnọọ Igbo onye Anambra ada agụchapụ nke ahụ ọ bụ eziokwu na Anambra na-anọkọta ọ dawa gara bịaburukwa onye Igbo bịaburukwa onye Igbo mana Igbo onye Anambra tupu ị bụrụ onye Igbo. Elekshọn a na-abịa ụbọchị Satọde kedu ka ọ dị asịghị kwuo maka ya kedu ka ihe ifuru na elekshọn a na-abịa? Afọ m ya na anyị enwe erection nwee election bụ amụ nkeni because na ihe na-afụkịta gbara ngharị o kebe eziokwu obodo na m ebe nwere APC nwere 2 candidates APC kwa other parties incumbent bụ apụga si na ha were progressive and ha nwere merger with APC so automatically and they endorse the president which is ha bugo party number 1 the APC 100 person which is 2 flag Soludo ji 1 then Okachukwu ji another 1 so APC ji aka na abụ azọ the election nye nke ọbụla win rubo ha nwa ọ danye ebe so na ndị nkịta bụ opposition enwere na abụ YPP nke Paul Chukwuma ji tiketi and ADC Labour nwe ihe ndị INEC na-ekwu maka ya so far I'm confused na the election ka achọrọ ime because na ofu party inwe candidate na-abụ confusion. Tupu ya bịa na nke ofu party inwe ihe na-abụ enwere ihe m kwuru mgbe anyị na-ebido okwu a ọ dị ka a ga-asị na ihe a bụ oyiyo ọ bụzikwa Anambra amarụ mgbe ọ na-abụrụ ọ bụrụ dịka na Anambra eto a na-akwado elekshọn onye ọbụla na-agba kati ma mma onye ga-emeri ọ bụgodo na asị na onye a ga-eme ihe na mana kịta enweziri etu ọ dị amaghị m ka elekshọn nke a si dị. Otu onye dere n'akwụkwọ wee sị na ọ bụrụ na Ifeanyị bụ dị ndụ na ọ kaghị dị etu a onye ọzọ wee dekwasị na ọ bụrụ na ekwu n'ife bụ ihe na-azọ gọvanọship n'onwe ya na ọ kaghị dị etu a ọ dịzị ka na-arahụ ụra na Anambra biko tinyegoro ọnụ n'okwu a. Ihe mere ọbụla nke bụ eziokwu wedat na ihe ekwuru onye ọbụla afụ gị fedat na ọ dịrọ ka election na Anambra steeti mana like I said problem ya bido na ofu party igwe candidate na bụ so ha feel na ndị ọzọ bịara igwe egwuregwu so APC dey relaxed others dey confused and the first APC ihe jego state wezọ the election ihe na-eche bụ ụbọchị go vote ha chọka atọ vote atọ na ebe to ego bịa because nwe ife dị on the ground maka na as incumbent ihe o kwesịrị iji na-eme ebe dat na alụrụ m ihe ebe alụọ nka ndị banyị toere nụ mụ mana ihe dịkịta eche bụ ka m ewere ego gogoro everything mana ọ dịkwa ka enwere nke ọrụ ọ dịka o nwere nke ọlụrụ maka agbafego m na Anambra ana m afụchakwa ụmụ ihe dị agha arụgasịrị ihe ị ga ha agwa iketa bụ na ikekwe na ego o nwetara karịrị ihe a tụwara anya na ọ ga-eji ya bụ ego rụọ ọhe na-agwa ka ihe ma already ịgwa ndị na-ege ego local gọọmenti ọ dị ebe ego steeti ọ dị ebe ego na generate ọ dị ebe ọ bụ maybe iwere 1% of ihe generate wee gbuga one or two things bụ nke a na-eji iche na ihe na-ekwu maka election na election a na-achị ime bụ ọ dị n'aka Chukwu
maka na I don't think na ndị opposition enweta nwe mana inweteze between the two APC kama amụghọ side APC ewin ya mana abịa na opposition enwere opposition kwadoro ọfụma ọ bụrụ dịka na-eme ya kịta asị na enwekwa 21/21 ọ ga-agbagharị even as one nwere 36 instead of 21 ma ya agbagharị because na outrightly eji ma local government election mayoral election emerụ welu by election emerụ nke senate when a follow this one mad that na it's no longer election you have to vote buying and hard is proud nobody cares any longer mo na ajuzi bia kere ebe go anyị dik bia kere ihe na like ihe rụrụ anyị kere ihe na jupụtara ime ọzọ no manifesto like you say na mbido enwezi debate you can debate ifo bụ ihe na kita fu debate ịkọ ọnụ onye akọ nke onye ka akọ nke onye ka akọ nke so ka ihe na-eji ime ọ ka gwụ mana enwe debate maka nwere ike akụ ọkpọ mbọsị ahụ ebe ọ bụ na ịma na ịkọ ọnụ dị iche eru aka n'ọnụ exactly mana kedu ka o ji ruo nke bụ na Anambra bụ ọtụtụ ndị mmadụ kwenyere na Anambra bụ isi Igbo na Anambra bụzi ndị ọdụkara anụkọtara amara ha na ha mafere ihe oke a nwere ọgụgụ isi ọ dị ka gasị na-ekponyere Anambra niile n'ime ofu akpa ka o jide bụrụ ihe kwere omume ndị arụrụ ya bụrụ mas and the only factor that na abịa wetegasa leadership adịrọ mma kponye then incompetency na-ebreeds everything in-ekwu sọsọ achịtaghị ọnụ kwụna Anambra ka nọgidere insecurity ka akwụ everywhere epụọ ka ije gote chinchin amabụrụ igwe gwa ndị bọọlụ weta na ego maka ele pasị esi na Anambra ahụ Anambra na-agba achị ime Easter onye ọbụla na-agbata na-enwe aṅụrị Christmas echi evim afịa ọrụ na-ekwo ekwo nọgidezi onye ọbụla gbafụsị ya ịchọkwa ike nwa gị dị a na-ede gị ị na ha napụta ide ebugharị gị so ihe mebisiri hinne ana ndị ọchịchị anya chọrọ ịmanụ ya wụ na mkpokọta okwu bụ na ka ihe na-atụ anya na elekshọn ụbọchị Satọde ihe na-atụ anya bụ na APC ji aka na-aba azọ so na amụghị APC nke ọ ga-abanata n'aka ofu APC ji aka na-abụ bịa so n'ebe n'aka ofu ọ bụrụ na nkwenye na ihe anyị kwuru na APC ji aka na-abụ president na-aga mbọsị a ga-emezu kampen president aga ebe ahụ mana ọ dịghị m ka president ọ na-egbocha kwara onye nke anya na ihe merụ president ebe ọ na-aga abụ mana ha che nọ na the same committee that is NEC all the governors na president nọ na ya so ebe ọ bụ na sitting governor ga na-aga the election president ahụ eje ọha eje m president maka ha enweta conflict another governor sada abịa because a na-asị ka nwa mkpịara hapụrụ ya nne ya so mana ihe ya ma bụ na president send the senate president on his behalf which means no say jail on my behalf because mo am mbịanwu so nye ka nso na APC na versus APC amọrọzi onye emeri mana ihe ma ọ dat na election akịta azọ bụ APC versus others ọ na-agba na-emebu a na-asị ndị ụfọdụ ruru nke ha 5,000 7,000 3,000 4,000 ego na ka iche na a ga-ere na nke ke vote nke isi ọ bụrụ na m nwere kaadị ka m mara ka m gbadawa ozugbo ịnọkwa na ihe goro re-election senate mba House of Assembly nke Ọnịcha egocha ma 20,000 Chineke maka ofu vote nwere nọkwa n'ebe eme gị egocha 20,000 the list egoro bụ 10,000 na House of Assembly maka amazi nke senate so imazi ka nke a bụ na okwu gọvanọ achị obodo ekwere nkwa na ichipụrụ vote after egochara na any word at all na ya enye ha 1 million naira so amazi nke ihe na-ebe expect na the main election ọ na-abụ nwata ọbụla nna ya ziri oshi na bụ ruo ebe ahụ o were ụkwụ gbawa ụzọ election Anambra nke afọ a enwere etu ọ dịcha m n'anya ọ dịghị ka ọ na-adị dịka m kwuru ọ bụrụ na Ifeanyị Ụba nọ nya bụ nwoke bụ ọzọ arụ na ikekwe na omenu dugadugaduga omenu ka mbekwu eburu ọsị biko buso ya n'ana vọasị ya na ka ọ dịka bụ nwoke na ibia adị ama m anyị maara na a na-enwe power of incumbency mana nke a dịzị ka ọ ga-asị na egwu ji ndị ọzọ ndị niile gbataburu imeghe na onye ọbụla ameghe na epeti ka ị ga-apịachi okwu tupu anyị emechie ọnọdụ na ọ dị ka a ga-asị na enweghị ya bụghị 4+4 ka ọ bụ gịnị ma ọ dara APC nke ị na-ekwu ma ọ bụ eziokwu na ekwenyeghị m na APC dị bụ ihe mmadụ bụ na enwere APGA enwere APC enweziri ndị ọzọ ha na-eme ihe na
kedu mpịachi okwu onye ga-agba sekọndụ ọ ga-afụ azụ onye gbara first anya ka anyị were eto a nke bụ eziokwu na enweghị hope na election a ma onye gbara second ma onye gbara third anaghị akpọ result anyị akpọ result ma ọ bụ na-edego result amụghị m mana ihe ma bụdata na APC ji aka na-abụpụta unless na inevitable omere bụ na any other party like I said YPP the up and doing nke ife anyị gbaji wee zọ and Labour aka abụ a very big problem to them but na ọ dị ka ndị INEC eji hama na-eche ha n'akụ ama na-afa ya pụta and ADC bụ pati Peter kwesịrị iji wee zọọ ọchịchị mana from what is happening ha enwere serious gang up so the APC ji ihe ọgbata uche wee bata so ndị ba ihe na-ekwu obodo na Saturday akpọ result maka ha tụọ election na akpọ result ihe ọbụla ha kwutere mana ihe m chọrọ ka anyị mara obodo na APC were Anambra steeti anyị anọdọ ha anụ adị mma APC ewegoro Imo steeti APC ewegoro Ebonyi steeti APC enwerugwu Enugu steeti ebe ọ fọrọ kịta bụ Anambra na Abịa Anambra na ọkwọta togo na APC na ọ bụrụ na ihe cheki etu ndị mmadụ si na-agụ ya Abịa bụ ihe aka na-ene anya na nwoke a ịmara ndị mkpụmkpụ na-enye nsogbu na o nwere ike na ọma nkwụta ha o wedo anya na ndị APC esigokwa hasi windo ma hasi ọnụ ụzọ mana ha ewerugo ana Igbo ma ọ dị ma mụ na gị okwere ma anyị ekweta APC ewerugo ana Igbo ọkwa na anyị kwetara ọ dị mma o ruo ụbọchị Satọde biko ịpụọ gaa tụọ vootu gaa tụọ vootu amasị gị nara ego na-enye gị ego maka onye ọbụla riri ego erichigo ọnụ ya ọ bụrụ na anyị nara ego ahụ rie ya ọ ma ngafe abalị na abụọ n'ịtọ ụfọdụ nwere ike narị ya ejiri ya ṅụchaa mmanya ụbọchị ahụ tinyekwu eri ọzọ ụfọdụ nwere ike aṅụfezi oke maka na enwetara ego oge awụf ikekwe atụnyere ụtụta na nne ya bụ biko ọ bụrụ na oru ụbọchị ahụ ịtụcha vootu jiri nwaanyị na-abịaghị ihe a bụ ndụmọdụ anyị na-enye gị ere na vootu gị ere maka na ire ya ị na-ana ka na anyị aha m bụ Mike Onubo Ugwumba ndị Igbo ekenekwa m ndị be anyị asị nke ọ dịrị anyị mma ka anyị pụ n'ime obi biko nụ ihe abụkwa naanị Igbo ka a na-ekwu maka echi niile ile vootu gị ile conscience gị ile vootu gị inwezi future ile vootu gị ị na-ele ụmụ anyị ka ọ dị ka ọfere ka enwe amaghị mana enwebiri ime ọfịa afọ mbe petike ndị Igbo ekenekwa m ụnụ ndewo